The easiest way to do adoption and it will not affect you tomorrow. Obuni gogo nwego already. Choba nne onya. Choba nnie. Kambage. Obuna nwunye ga mụrụ nwa. Obuna nwunye ga mụrụ nwa. Ma nwunye ge dị against. Na ịma nọ nwaanyị ọzọ. There are so many ways to kill a rat. Onye ani e chọrọ idulu nwa ya. Mụtalụ nwa abụ. Ije na motherless baby before. Ndị motherless baby ji diary, Haji, details of the parents of the mother of the child actually ego. Mawala malo in our tradition, and what a motherless baby. I never all you double when na. And what on this no that. No one our family also work for that. Where's you? All the missionaries will tell you when na. When they come when na. Or do not possible. When they come when na. Now, more than well, family also wear there. Even if you get able, draw India voice or you go manaka. Finally, give the detail of the mother of the child. Actually, you go. Abuna be nyegia. Choba the mother. Ponya. Dulia na ba ben ne. Jemo men na no to ese anu wanyi ni isia. Kambagi omena na ni ni game. Kamia, anyị amaghị ịma mkpọ ndị mmadụ fabiaka anọdụ n'ihu igbe mmadụ. Kambage, two witnesses from the family, two witnesses from your family. Gami mo mena na gbankwụ n'isi ya, mee ihe niile n'isi ya. Even if it be about 4 or 5 persons, anọdụ gị mo mena na n'isi the mother. Ọ bụ na imesi anya, settle anya, si aje wele onwe. Dulu de shade megene, zowa nwa gị ka ọ bụ. The easiest way to do adoption and it will not affect you tomorrow. Nwa bụ toluwe ibu ofo na bulu ofo igo ye ego ịnụrụ mami anụ kama na gị na mami ebiro ma ọ bụ na your wife sị gị na asị na ịnwa anwa anụ nwaanyị n'ụlọ na-egbu gị mee ya ngwa gị ka ị gbanarị the calamity na-achọ fall on your family. You are bringing calamity on your lineage. Ị na-ego nwa ego. Choba the mother of the child. Na kambagi ngibu nwanyi weli kimie imana nwanyi na nwanyi na bai. Imana nwanyi na nwanyi na Igbo. Nwanyi weke no nwanyi ibia. Yes, without your husband knowing. Magi ifili ya nenotia biga atawa the girl. Offer ani odila bia no nwunye. Jam julaka ge no anya bo nwanyi. Jeme ibe ni isi nya bo nwanyi. Kwa wisi eme ihe niile na-eme ọ bụ na imesi anya kpọrọ nwa gị ka ọ bụ nwa dị gị ka ọ bụ. Yes, ịnụta nwaanyị nke bụ nwaanyị nụta nwaanyị nwa bụ na nwaanyị ya bụ mụtara bụ nwa dị gị ka ọ bụ ọ ga na-azaba dị gị. Calamity will not fall on your lineage. Save your lineage. This thing na-agwa gị ọ bụ na igogo nwa ego already chọba nne onye a chọba nne ya chọba nne onye abụ mee ya ngwa gị now. This is the only remedy. Then ụmụ nwoke ndị nke ka na-eche eche otu ha ga-esi wee mịa otu ndị Igbo si eme adoption bụ na ihe achọ nwaanyị mụgolu nwa n'ụlọ jee kwụọ ụgwọ isi ya ekwụcha ụgwọ isi kpọrọ ụmụ ya ngị mụ kwụọ ụgwọ isi nya bụ nwaanyị ngị mụ ụmụ ya adazi ya zọ. Ọ bụgodu uli na nne ụmụaka aba n'ọzi o nwere omenala a ga-eme. Ọ bụ na nne ụmụaka aba n'ọzi ma gị chọrọ ịnụ ya o nwere omenala ị ga-eme n'isi nya bụ nne ya n'ọnwụ. Imesi omenala ịnụrụ ya kpọrọ ụmụazị bụ ụmụ gị. Traditionally, spiritually, they are your own. O nwere ibe ga-eme ka ọnwa n'aba na igolu nwa ego anywhere. Use all this method and save calamity from falling to your lineage. Magana nwata gelo bu na ego bulu ofo na ngulu. Every member of that family ga kete hey. Mandi no obodo oyibo, mandi no na Nigeria o, mandi na lu oyibo. Everybody get a problem at the same time. Immediately you see lulia or weba no obi je bulu ofo.
ọnwa anwa wee nwụọ calamity afọlụa to the family maka na inyi enye na nabụrụ ana nna ya ịma na iwego problem most especially ụmụ nwaanyị asị gị na isi ada atọ na mba isi ada atọ na mba